ụtụtụ ọma onwe ebe m nọ n'ụtụtụ a and achọrọ m ka isonyere anyị. This is a serious matter. Achọrọ m ka isonyere anyị this morning. Ọ bụ na onwe onye nke gị ma ọ n'obodo oyibo ma ọ nọ ebe ọbụla ọ nọ egie na-agbari esi esonyere anyị that this is a revelation. Anyị chọrọ ka anyị handle immediately. Anyị chọrọ ka anyị handle this immediately. So good morning, good afternoon, good evening. Based on mgbe iji nweta this video, ebe anyị nọ kịta bụ na ihe a bụ ihe ndị Igbo na-akpọ mkpu, ụfọdụ na-akpọ ya ọzọ. So many things emebigo na ndụ ndị mmadụ in the past, out of ignorance. Ha amarọ ebe ihe na-eme ha si abịa. Mana this morning we are going to handle a very serious matter. Now onwe ndị their problem bụ onwe ndị akwụbara ofu ebe, ndị akwụba business for ofu ebe for a very long time. Onwe ndị akwụba business for ofu ebe for a very long time. Ọ bụrụ na ihe dị ka mkpu a ka mmadụ ibe ha je wee lụọ arụrụ anị dị otu a. Dịka anyị bịara ebe a this morning, there are certain things anyị fụgara na nke etega emerie ị na ya na ebe a ị ga-afụ ya. And then onwe ọzọ anyị fụkwara na n'enu ebe a eji maka na ị na-afụ nke dị ojii, nke ojii ekechi debe n'ebe a. Eji maka na ị na-afụ nke ojii ekechi debe n'ebe a. So otu a ka esi gbadosia so many people na business ha aga and so many things about them kwuru ofu ebe. But that is assignment in chọrọ ka anyị lụọ this morning. Because once in abata na this broadcast, share this broadcast because it may favor your brother, your cousin, your relative, your friend. Ebe ọ bụ na ọ nọ ka em na-ekwu enwe ndị business ha kwuo ofu ebe today. Ada aga standing still just because na agbodo ha na mkpu a. The other day ka ewepụ picture mmadụ ebe a with awọ eji pin dụkọtasịa na awọ ahụ. And again today egosigo gị nke a dị ojii ekechiri debe ebe a. Who knows onye ekechiri? I don't care. Ihe mma bụ ntọpụ ka mma. Egosigokwa gị nke ọzọ a dị ojii ekechiri debe na mkpu. Ihe a na-alụ na mkpu erika. So for me to appear here this morning, o nwere onye a chọrọ ịtọpụ. So ihe m chọrọ ihe gị na bụ ebe ọbụla ị nọ, share this broadcast. Ndị ma ihe gbasara mkpu abatabago na the broadcast afọ m gọvanọ eziokwu. Ndị ma ihe gbasara spiritual. God bless you, sir. Now, when you are ignorant of certain things like this, the enemy will just weli na-egwu egwu. Ị gaghị ama ebe ihe na-eme gị si abịa. Let me say it again. When you are ignorant of certain things like this, ị gaghị ama ebe ihe na-eme gị si abịa, na-eme welu gị na-egwu egwu. Kwue na nkwulu. Aha m bụ Ifrem onye kwuo na nkwulu na o nwere onye ego ji azụ ahịa na-agbari. Onye ego ya na-agbarisi. The more na try to put things together, the more na afụ ka ego ya na-agbarisi, ọ gaghị ama ihe na-agbari ego ya just because na an enemy lay hands on his money. Bịa tinye ya na mkpu. Eweta ego iji azụ afịa tinye ya n'ebe a. Kwuo one or two things mee rituals dị ya. Ihe bi n'ebe a bụ akịka. Let me explain this very well before I'm buying to the assignment. Ihe bi n'ebe a bụ akịka termites. Once ọja mụrụ ihe dịka ego ahụ, that naira note ọ na-atari. And the moment the akịka na-atari the naira note, otu a ka ego gị ga-esi na-agbari. Let me say it again. Ihe bi n'ime ebe a bụ akịka termites. Ọ na-atari ego gị, ego ahụ etinyere n'ebe a. O nwere ike ọ bụla onye email ọgọ dash ya ego, ọ bụla a wicked person, an unfriendly friend. O were data ego dash ya tinye ebe a. Akịka na-atari ego ahụ na-agbari. Business ga na-agbari. Finances ga na-agbari. Ị na-ene onwe gị anya, you be going down on daily basis. Ị gaghị amakwa n'ebe ihe na-eme gị si abịa. Let me do this today. I don't like doing it, but let me do this today because the pressure was on me at night, last night. Even till this early morning, they want to make it controls. And now somebody needs to go free. I wasn't surprised. I'm being we follow ihe kechiri, ihe ji akwa ojii kechie. When I for another one, ejikwa akwa ojii kechie n'ebe a. Dokwasị ya ibu alọ. I don't want to talk about it. Obodo ya ka njibia. Ndị na-eke ọrụ ha bụ nkechi, anyị nwa bụ ntọghe ka anyị nọ na ya. Ya ka nji yogi ka isi alum this broadcast. Governor Ezeoku said a lot of people don't understand the anthill. Oh, makana ha ghọtara ya, but ha ji take so many things for granted. Enemy ya welu ha na-egwu egwu.
Manana Mayonye Batana this broadcast this morning, Kishal this broadcast because when Nukuolo Ngajelo Eba now. On one get restore finances here now. On 1 year gear now body egoji as well here now body oga we here now body gear. But after this morning, Oga Fuka finances here now they restored. If we keep quiet, all these wicked men and women to now war with Zuzuyari, they will keep our people in bondage, perpetual bondage. But by the grace of God today, we are going to do something here. Oh, when the end the life uphill. There are people that don't. This is they call ant hill. There are people that don't understand that any end life from mother nambu. And about the business, if you to a school of web now, or they move, we move. Akuba business again, but talk a business or major man. That is the danger. Then they will take it as well for any of these holes. If Rogal and they are very dangerous. Here they meet in Babu ant. That is termite. Termite, if you don't carry Egonia. Mother Nazo and a business and now, but Monogama a bossibia. Let me say it again. Where Nankulu? That is Ukamusu. If you go to Onya Kuku and any and on dinner walk, na comment section. India Quensuchi Bishop Nisi. Also no blue sea, whatever. Off gonna if I catch it, they be marry forbo. Oh no, destiny in the mother catch it, they ne pretend you know Namaro. But today anyway get disgrace unine. Ndine destiny mother net yanampu. Now the mother of heaven will disgrace all of you. I don't like doing this, but I'm doing it today. Because piano makana share button. Mobona ibetana this broadcast. I came into this broadcast unannounced, and they were na platform na agadia. Because so many people are cool go for, but the pressure was on me last night. Now say I don't want to do this, Till this morning, now I cannot stop myself doing it. I want to bring solution. Give me that plate. Oh yeah, you hold this camera. Hold this camera. Can I solve a problem on mother? Somebody, are you watching me this morning? You ain't about empty plate. We're going to solve people's problem. Hapuchandi anede ni ukamusu or whatever. Hana agwa job wicked people. How am I here basalu ant hill? They know about it. But you don't know about it. And it is in your village, or what village on Adiro. And you have allowed wicked people, evil people, to be using it to manipulate your destiny. Share them the broadcast now. Spiritual anger now did too much. Share them the broadcast. Get it. Na here catch the beba. Onya na column no iyema maro. Nkabu nkai kudo this morning. Look at the other one up there. Oh madu keli debe. Oh madu catch these things be debe here. Onya na chiko wala mi hogu. So yin na agwogu. That person na gwam ni abu kamusu. So yin na agwogu. Open it down agwogu keke is mari hi catch debe. We know all these things. Let me say it again. There are people who are in life. They are not moving. Because nobody harampu. Get it now. Otu ampu asikulo fuebe. Otu akandia gesikulo fuebe nando hani ine. Otu ampu sikulo fuebe. Onya hama njeje. Oma anana. Okulo otua. Year to year. Day to day. Otu akao gadi. Ome eto. Ina ya nifu that it is not growing. No tochagi yogeto. So onyo bu na abia bodebe. Otu akao gaku business gaku fuebe. Everything about that person gaku fuebe. But ye nji biata atabu solution. Ekucha amabu de nworo solution. Man yeni ne ekulu abarulu. That is why I have come. Here have empty plate. And God is going to do something now in the life of somebody. I have been doing this spiritual thing for the past 25 years. But let me do this one to help somebody. I will repeat it again. On
nwere onye ego ji azụ afịa na agbalisi. And that is why I want you to share this broadcast. O nwere onye ego ji azụ afịa na agbalisi. Because na mmadụ ibi ya were ego ya ego sie n'aka tinye na mkpu. Ihe dị na mkpu bụ akịka, termites. Ndị gụrụ akwụkwọ na-akpọ ya ant hill. Ụdị ant ọfụ ya bụrụ ant. Mana ife ị ga-ekwudo ebe a bụ nke a na-abụ ọnọkọta n'ime ebe a oluo nku. Ka nkọwalụ gị ọfụma, ọnọkọta n'ime ebe a oluo nku. Oluzie nku ofepụta ọ na-efe n'ebe ọkụ eletrik na-enwu. Ndị mmadụ a na-enwu die na-asị na akụ mkpu na mkpu. Ihe a na-akpọ akụ mkpu na-efe efe a na-enwude ghee ya n'ọkụ na-ata n'ebe a ka o si apụta. Ọ gịnị mere eji akpụ ya akụ mkpu? Akụ na ụba onye ka ọ taa wee buo. Ụfọdụ aghọta spiritual things. Jụọ your father, ihe a na-efe n'ọkụ anti, that anti na-abụ oguro oru ịmụ ihe bụ akụ na-efe efe n'ọkụ eletrik. N'abalị mmiri zosi ya ofepụtasị ya, ndị mmadụ a na-anwụdosia ya eghe na-ata. Jụọ ya fada ife a na-akpụ ya ka ọ gwa gị na akụ mkpu. Ụfọdụ na-akpụ ya akụ ọzọ. Ihe a bụ ọzọ, ihe a bụ mkpu. Ihe ọsọ ndị obodo na-akpụ ya akụ ga-adịlịlị ya. Now the question is, akụ bụ akụ onye? Gịnị bụ akụ? Akụ na ụba onye? That is why India kọwalụ gị ọfụma that na onwe ndị business ha ego ha ji azụ afịa na agbalisi because na ha dashi mmadụ ego maọbụ onye n'obodo oyibo sef. Dashi ya mmadụ ego. From the moment ọ dashi mmadụ ego ebido na-agbalị. Ọ mara na onye a bụ onye pretended to be a brother mana onye a bụ an enemy indeed. Maọbụ onye pretended to be a friend mana onye a na-pretend to be a friend bụ an enemy indeed. I want you to share this broadcast because achọrọ m ka ije ozi a naanị iyi. Achọrọ m ka esi n'ije ozi a napụta so many people. I want you to share this broadcast. Now, onye afọ inyere ego, ewere ego ebe tinye ebe a. Go close again. Kwuo okwu ụfọdụ wele enwe holes. Wetaba oghele. You see holes? Oghele dị ya. You see the other one up there. Wickedness in the mother na practice in an Igbo. Let me now expose so many things. Well, that money be tinye ebe a. Akịka bịa taa ya. Then mgbafa akịka bi ebi n'ime ebe a now. Ọ bụ na anwụ apụta gị ga-afụ some of them na-arịgharịsị. Ha bi ebi n'ime ebe a bụ ụlọ ha. Then the moment akịka bido na-atari the money, because no we go kwubi okwu no behind it. Gekwa m ntị, ihe niile na walk by okwu ọnụ. Na ọgwụ agwọrọ na-arụ ọrụ bụ okwu ọnụ. Na ekechiri nke a na nke ọzọ ọ dị effective bụ okwu ekwu n'ọnụ. And na ị ga-emebikwu ya now with okwu anyị kwu n'ọnụ. Because then we go kwubi okwu dị iche iche. The moment akịka bido na-atasi the money tinye ebe a, ị na-ede business onye ahụ na-agbalị. Ego ji azụ afịa na-agbalị. Ọ ma mụ ife na-eme ego ihe, ọ gafe onwe ya ka o ji 3 million now. In the next 3 weeks, ọ na-achọzi 3 million ahụ o ji. Kedu ihe m ji eme? O nwere ihe mma m ji ego ame. Enwere ebe akịka na-ata ego na mkpu. Enwere ebe enemy tinyere ego akịka na-ata ya na mkpu. For those people na-apụta na-eme mkpọtụ say that there is nothing like spiritual controlling physical. Unu machakwa na asị. Unu machakwa na spiritual na control physical. Unu machakwa na spiritual na control go physical na do so many people. Na so many people are tabagafu because na spiritually I manipulate go their lives. Man, because unu choka ha the ignorant of the fact no spiritual steps ka ga take ka ha we nwere onwe ha. Unu claim that the spiritual cannot control the physical. Ka ha we nọgide n'ọnọdụ ha nọ. Mana tata ị ga-ama na spiritual na control physical. Because after this assignment, evidence ị ga-afụ ya. If from on onye ihe nji like ije ozi Chineke nyara anyị n'aka bụ na o bu a lot of evidence abịa. Evidence bụ na ị ga-afụ onye ahụ ego na-agbalị ego ya ma agbalịzi. Ị ga-afụ onye a na-ejide ego n'aka ego a na-agbalị narị ya n'aka ego ahụ ama agbalịzi. Onye a ga-ebidokwa chịkọbaba ntụli olu ebe ọ na-eje. Nke a ga-abụ ihe ị ga-eji ma yes, spiritual na control physical.
Piaramaka na share button, ka ibido olu a. Piaramaka na share button. Now give me water. The Bible says there are 3 things that bear witness before God. Number 1 is the word. Number 2 is the spirit. Number 3 is water. Now, if God has confirmed that there are 3 things that will bear witness before him, number 1 bụ the word. Number 2 bụ the spirit that is behind him na-ekwu. Because ọbụna nwa dibịa kwuo okwu, spirit is okwu ya aga bụ spirit mmụọ na-efe. Otu am na-ekwu bi okwu a, spirit ga-eso okwu m na-aga bụ spirit mmụọ m na-efe. So the spirit of juju, arụsị, arụbụnago nọ behind ife nwa dibịa na-ekwu. While the spirit of God nọ behind ihe m na-ekwu ebe a now. So by the time I ga confirm ozi na mkpu a, the spirit so ihe nwa dibịa mere ebe a ebido ọlụ. The spirit of God so ihe nkwu ebido ọlụ. Then ha na-abụsụ kozi ebe a, when power jam power, the less power will now bow. Onye ahụ eji ebe a enwere onwe ya. Then ihe nke ịtọ bụ water. A na-afụ ya anya. 3 things that bear witness before God is the spirit, the word, and the water. All right. I will now bring in another thing. Give me salt. This broadcast ekwesịrị ito ogologo. Second Kings chapter 2 verse 19. The man of the city said unto the Elisha, because ọnọdụ anyị ma ọnọdụ anyị na-ama mma n'anya ndị mmadụ na-eche na ihe na-agara anyị ọfụma. But in the reality, ọ bụrụ ihe ndị mmadụ na-eche ka anyị na-afụ ju anya. Ihe ada agara anyị otu o kwesịrị ka ọ na-aga. Mana ndị na-afụ anyị n'ụzọ na-eche na ihe na-agara anyị ọfụma. That is 2 Kings chapter 2 verse 19. Ọnọdụ anyị ma mma n'anya mmadụ, mana reality anyị na-afụ ju anya. Oso bụ na unu chọrọ ọnọdụ unu dị mma, wetara na m ọkụ ọfụ tikwa nnu n'ime ya. Ewetara ya ọkụ etinyere nnu, bịa n'ebe mmiri ha si asụpụta, wetụba nnu na mmiri a wee sị ihe ka Chineke kwuru. Site na nnu ntụnye na mmiri emego nka mmiri abụrụ ya m ga-eji jee ozi. Mee ka onye na-esonye m na this broadcast maọbụ ezinụlọ ya maọbụ onye nke ya, nwanne ya maọbụ enyi ya, nweta ezigbo ndụ. Okwu Chineke ka m ji bịa. Ọnọdụ ọjọọ niile a na-afụta na biznes gị mgbe gara aga amafụtazi ọzọ na biznes gị. Ọnọdụ ọjọọ niile a na-afụta na ndụ gị mgbe gara aga amafụtazi ọzọ na ndụ gị. Ọnọdụ ọjọọ niile a na-afụta na marriage gị mgbe gara aga amafụtazi ya na marriage gị. Ọnọdụ ọjọọ niile a na-afụta na akụnụba gị, ego gị na-agbalịsi ọmadịzi ọzọ na your finances, in the mighty name of Jesus. Ndị na-esi nri ga-enụ ntị. Ife na-egbu nje na anụ bụ nnu. Ife ga-egbu akịka na-ata ego mmadụ n'ime ebe a bụ nnu. Ọ bụla nwaanyị na-esi nri chọọ ka o mee ka eshọ na anụ ya dị ọcha, anụ o ji esi nri dị ọcha, o welu nnu saa ya. Ife nnu a na-alụ bụ ma ọ sọrọ nje ma ọ na ọsọrọ ya, nnu a ga-egbuliri ya, chụpụta ya na anụ a. Ọnya ka eji nnu wee na-asakwa vegetables ma a na-esi nri ka e wee wepụ ihe a dị unwanted. Ọnụ ka m ga-eji jee ozi n'ụtụtụ a. Akịka dị n'ime mkpu na-ata etari akụnụba mmadụ because na onye ilo jee na mkpu jee nye ya assignment. Anyị na-emebi ije ozi taa. Akịka ha ama mfụzi eze o ji atari akụ, in the name of Jesus. Na ihe m na-ekweta bụ na ana m eyuzu mkpu nke a dị ebe a wee mee point of contact wee richi ebe ọbụla ọzọ mkpu dị, ebe onye ilo je na manipulate ndụ na ọganiru mmadụ ibie, ebe onye ilo je na manipulate business mmadụ ibie, ebe onye ilo je tinye akụ na ụba mmadụ ibie si ka akịka taribie. Ife niile ejikwuba mmadụ ofu ebe, ife ejikwuba nwoke ofu ebe, ife ejikwuba nwaanyị ofu ebe, ife eji si na ha ama na-aga n'iru, ihe ji si na otu a mkpu esikwula ofu ebe na otu a ka onye a ga-akwụgide ofu ebe na ndụ ya, biznes ya na otu a ka ọ ga-akwụgide ofu ebe. Ụzọ bụ na nwoke maọbụ nwaanyị si were ego mmadụ ji eme biznes, ego adashịrị ga-adashi maọbụ ego enyere gị na chenji ebe iji eje goo mmadụ afịa wee tinye na mkpu a wee sị ka ọ tarie akụ na ụba ọnya mmadụ a wee nọdụ na-ene anya biznes ya na-agbalị, ọ mara ebe ihe na-eme esi. Mmụọ Chineke wee chụnye m n'ụtụtụ a ka m bịa mee ka mmadụ a nwere onwe ya. Mgbe m na-eji mmiri a jee ozi n'ebe a, nwere onwe ga-adị n'ebe o zuru ezu n'aha Jesus Christ. Amen. Give me anointing oil. I'm Isiagu this broadcast because I'm actually end any moment from now.
this broadcast ekwesịrị ito ogologo. Tata bụ my counseling day ka nwe ike je kwadobe ịfụ ndị mmadụ. Tata bụ my counseling day ka nwe ike kwadobe ịfụ ndị mmadụ. Now, I don't know your view about anointing oil, but I want to tell you, Isaiah chapter 10 verse 27, even Jekwu bụ na-ekwu nwere Bible na-aba aka ya maka enwere m okwu aka m. Okwu Chineke bụ my manual. Isaiah chapter 10 verse 27 say, on that day, every burden shall be lifted off your shoulder, and every yoke from off your neck, and the yoke shall be destroyed because of the anointing. Yoke wa ejikwuba go ofu ebe na mkpu shall be destroyed this morning because of the anointing. Yoke wa ejikwuba business go ofu ebe na mkpu shall be destroyed this morning because of the anointing. Nwa ga diokpala na akwubala ofu ebe. Nwanne ga ajelo obodo ibe we si na otu agosi je ka oge si gbara aka nata na oge ji politin bag nata. Na o ga agba aka. Since o ji jebo obodo ibo ihe ni na wekwulu ofu ebe nworo nke na aga aga. Ideso onye n'obodo ibe a ga-esi n'ụlọ na-esendịrị ndị nọ n'ụlọ ego ka fa wee na-eri nri. Esisi ya n'ụlọ na-esendịrị ego ka o wee na-survive. That yoke will be broken. That yoke will be broken. That yoke will be broken. Isiagu this broadcast. I'm not very important initial this broadcast because ine nekwa anya ka mbia ruo ụdị ọrụ anytime soon na internet. Never. Nke a mbiniri ekworo medi ọbụna okwe medi I wouldn't have tried it. So when na-eche na nga apụtakwa na internet na open otu a na-arụ ọrụ mgbe ịbịakwute ma anyị nọcha na tebụl n'ọfịs ma onwe ihe a ga-eme anya kpa ya kpa mee ya result abịa spiritual assignment anyị na-arụ erika prayer assignment erika and ọ na-enye ndị mmadụ testimonies. So ị na-echekwa na apụta na internet ka m bido tọpụba ndị mmadụ adịm eme ya na internet. So nke m na-eme kịta share ya ọfụma so that onye nke gị ọbụla ịfụ n'anya can be part of it. Afam be from onye. Now, I want to still talk about oil. Also, is anyone sick? Let him go to the elders of the church. They will pray for him and anoint him with olive oil. Like people put on no ihe so ha. I want egelo. Onye go to the Bible one side over there na bamba. I am a rabbi. Before I was commissioned a rabbi in Israel, I got began so many texts. Before Israel and Neganya commission a rabbi, a teacher. A rabbi is a teacher. I have gone deep into the word. The Bible is my manual. On that day, everybody shall be lifted upon your shoulder, from your shoulder, and every yoke from off your neck, and the yoke shall be destroyed because of the anointing. Isaiah chapter 10, verse 27. Ihe niile ekwu n'isi nwoke na mkpu a, ihe niile ekwu n'isi nwaanyị na mkpu, eji m mkpu nke a na-eme point of contact wee rue ebe niile mkpu dị na Igbo niile. O nwero village na-enwero mkpu. And otu aka ifu men and women gosikwa na holes niile. People na ignorance egbugo ndị na-eje ụka. Ignorance egbugo anyị. We don't take things serious. Mana ndị amara ya. Ọ bụ na ha mara anyị ya, ọ bụ na ndị dibịa na ndị oke kedu ife mmadụ ji dobe ọgwụ ahụ ebe a na ihe ọgwụ ekechi debe gaa ya nso ka afụ na ekechiri ya taa debe before ọbụla arenji. Let them see na ọ dute gaa aka ebe ahụ ha ji amadosi ya na ya ka ọ ghara ịbụ arenji. Nekwa nke a ilekasigolo eleka before ha sị na ọba arenji. Ọ bụ na ndị ọgwụ ndị na-agwọ ọgwụ ndị arụrụ anị ọ bụ na ha mara ihe bụ mkpu na how powerful ant hill na nwere ike ịdị ka ha ga-eji na-agwọ ọgwụ bịa na-edebe ebe a ka ọ ga-eji bụrụ mmadụ na ibie nwa okwu ọbịa kpodo ya na mkpu ebe a ọbịa kpodo mmadụ ibie na mkpu ebe a kedu ihe ọ ga-eji bụrụ mmadụ were ego mmadụ ibie ji azụ afịa ọbịa tinye na mkpu ọ ga-agba akịka dị n'ime mkpu ife dị n'ime ebe a dịka m gwa gị before bụ akịka dị n'ime ebe a na-atarizi ya ọ na-atari akụnụba onye ahụ in the real life. Give me honey. Ihe m ji n'aka kịta bụ honey. Eziokwu na-agbanye na container yogurt mana ihe dị n'ime bụ honey mmanụ aṅụ.
onye ọbụla ma spiritual things ga-ama na mmanụ aṅụ batara na n'ọrụ nọ ife ọ na-egosi bụ na onye afọ na ndụ ya ga-atọbakwa ụtọ ọzọ. Onye ile okwubago ofu ebe for a long time, mana tata abịa m ịgwa gị na ndụ gị ga-atọbakwa ụtọ ọzọ. Onye ile oje na mkpu maọbụ were ọgwụ nsị na aja kwụba biznes gị ofu ebe, ndụ gị na-agbakasịsị gị arụ, ndụ gị na-enuzi gị inu, ike ụwa na-agwụ n'ike n'ike. Otu mma na enwe so many viewers ndị na-awọchi m ebe a, ike ụwa gwụgoro. Ife ị na-agabiga na this life, ike ụwa agwụgo gị. Ife ị na-afụ na family gị, ike agwụgo gị, you are tired. Mana eji m honey bịa ka m gwa gị na ndụ gị ga-atọbakwa ụtọ ọzọ. Ihe ụtọ ga-ebido mebekwa na ndụ gị ọzọ. Ihe ụtọ ga-ebido mebekwa na family gị ọzọ. In the mighty name of Jesus Christ. O sị na nna ya merụrụ anyị. Olu ụbọchị ya were mmanụ aṅụ detu n'ilie. Countenance ya chenjie. Ụdịdị iru ya wee gbanwee. Ana m ekpe ekpere ka mmadụ ọbụla na-watch this broadcast. Otu am ji honey ebe a. Ọ bụ na Isiagu this broadcast na your page or na your wall. Otu am ji mmanụ aṅụ n'ebe a. Mmeje eje ozi n'ekpere a. Ekpere mbụ na ndụ gị ga-atọbakwa ụtọ ọzọ. Inekwa business gị anya, ụtọ, obi ụtọ abịakwa gị. Ọnọdụ business gị ga-ebidokwa nyebekwa gị obi ụtọ, obi aṅụrị again. Ị ga-ebido for reasons na family, ihe obi ụtọ na family gị, ihe ụtọ ga-ebidokwa mebe na family gị. Na ya, mmanụ aṅụ abata gị, nnu abata gị, mmiri dị already, nnu dị ya, anointing oil abata gị, honey bụ mmanụ aṅụ, ihe ụtọ, ihe obi ụtọ wee bata ya. Gwenye m nwa gị. Ana m etinye nwa gị ya anụnwa na mmiri a. Ọ bụ na gọvanọ eziokwu ya ka na watch this broadcast, ọ ga-asị na ọ na onye a dị very wicked. Ọga ihe anyị nwere ike ifuru ile mmadụ tokarịrị every part of your body, mana ile kpacha anya sụkọ n'ime ọnụ. At times anyị na-akpacha anya sụkọ dịka na ya marọ. Ndị nsị na aja, ndị ọgwụ, ndị amụsụ ewere mmadụ na-egwu egwu na nwa gị ya anụnwa. The only purpose, the only use nwa gị ya anụnwa for, the only purpose nwa gị ya anụnwa ga-serve is to unlock. It will not lock. Actually, pichi na pichi, but to unlock, a ga-ejizi nwa gị wee gbagha ya. Ada eji nwa gị ya agbachie. And that is why you get drop nwa gị ya anụnwa na mmiri a. Mmiri a nwere salt, honey, and the water. And the anointing oil. Ndrop nwa gị ya anụnwa n'ime, nwunye ya n'ime ọzọ a. Ị ga-afụ na business ahụ agbachi na a ga-agbagha ya. Nothing will stop it. In the word of God, Isaiah chapter 22 verse 22, or see, it is the word of God, thus says the Lord, that the key of the house of David shall be placed upon his shoulder, and it shall open, and when it opens, no one will be able to shut it again. The key of the house of David will I place upon his shoulder, and that business shall open. The door of that business shall open. The door of celebration shall open in your family. The door of celebration shall open in your family. Marital doors will open in your family. Door of progress, door of success will open in your family. And no power will be able to lock it up again. And when padlock, so therefore my business I brought to lock. Here, my business is to unlock. That is why I don't need padlock. I need just the key to unlock. And I tell you, that business will be unlocked. That marriage will be unlocked. That womb will be unlocked. I don't care. I am here to unlock. And that is my assignment. Denti. Mbobu na ekwensu wende owepụta kuzelu otu esi agbachi mmadụ. Buru no bi na ngwa gị na enwekwa ndị Chineke kuzisigolo otu esi agbaghe mmadụ. Mbobu na ekwensu na kuzili ndị ọjọọ ndị arụrụ a na otu esi ekechi mmadụ. Enwegokwa ndị Chineke ewepụta kuzisi alụ otu esi atọghesi mmadụ. Because the Bible says the thief cometh to steal, to kill, and to destroy. But Jesus came that we may have life in abundance. I drop on this key in America. I got buy a business, buy a marriage, buy a ponos or the money in on.
canopy ọzọ a ga-eset na your compound agaghị abụ nke ịkwa onye nwụrụ anwụ, kama ọ ga-abụ celebration. Imepe ụlọ ọfụ, idedicate moto ọfụ, idedicate ụmụaka amụrụ ọfụ, ịnụ di na nwunye, agbamakwụkwọ na agbamnkwụ. And so shall it be in the name of Jesus. Give me the money. Now, achọrọ m ka m si ile ije ozi niile with this. Sure. Akịka nwere ike ịta akwụkwọ ego mana ọ matanwu nke a. Ọrụ mmụọ. Akịka nwere ike ịta. Some people will say, the Bible say, ọganga ntị, Jesus abụrụ onye iberibe, ụbọchị ahụ ọ bụsara ọnụ mmiri n'aja. Ọ bụsara ọnụ mmiri n'anị, mix ya na aja wee too onye isi n'anya ka o wee fụ ụzọ. Ọkwa ọnụ mmiri ka ọ bụsara n'aja, mix ya na aja wee too onye isi n'anya ka o wee fụ ụzọ. Ọ ga-afọ dị mma whether they like it or not. Anyị gba nkịtị gbata nkịtị aka, so many things are na-emebi. Ihe ga-emedebe ma gwụsịa share the broadcast, share the broadcast. Mmetinye ego na mmiri a wee wonye ya na mkpu a. Ọrụ ya bụ akịka tanwu ego a nyatakwa ego gị ọzọ. Mana ọ bụ na akịka tanwuru ego a, akịka amatakwa ego gị ọzọ. Ịghọtaba gị ife mmụọ bụ ife mmụọ. Asị m akịka tanwu ego a m ji n'aka, ego igwe a. Show the money. Akịka tanwu ego a. Ego a kịta. Ịma na akịka ga-atanwukwa ego gị again. Na ịlụsị ọrụ a, dozisia ya ọ dị mma. Na mmadụ nwere ike iwelukwa ego gị jee na mkpu, akịka atakwa ya again. Mana ọ bụ na akịka atanwuru ego a, mmadụ ọbụla ji ego gị jee na mkpu ga-enwe problem, because akịka ama atanwuzi ego gị ọzọ, ego gị ama agbalizi ọzọ. In the name of Jesus. Otu aka m na-ezipụ mmadụ na nwere onwe. Ihe niile eme megide nwoke na mkpu, ihe niile eme megide nwaanyị na mkpu. In the name of Jesus. Ana m eji aka m chuzuo holu nke m, maka na ndị na-eme na-eji aka fa echuzu holu nke fa. Eji m aka m chuzuo holu nke m wee na-emebi ihe niile eme megide nwoke na mkpu, ihe niile eme megide nwaanyị na mkpu. Tata emebisia m ha niile. My followers, my viewers, ebe ọ bụla nọ, ma ndị nọ Nigeria ma ndị nọ outside Nigeria, oge nwere onwe na bịa ọkwa ịfụ mmanụ aṅụ ka ọ na-erugharị, ịfụ mmanụ aṅụ ka ọ na-erugharị, otu a ka ịfụ ụtọ ga-erugharị na ndụ gị na ezinụlọ gị. In the name of Jesus Christ. Amen. Let me greet my viewers. Ka nkene gị onye na-ege m ntị ebe ọ bụ na ị nọ, emechikwana m ọrụ a nọ ka m fụzie iru gị ka nsị gị ụtụtụ ọma. Ka m fụ iru gị ka nsị gị ụtụtụ ọma. Afụgo m Angel Nwodo, ihe ọma ga-ebido mewere gị na ezinụlọ gị n'aha Jizọs. Alhaji Mustapha Mba Eri, ihe ọma ga-ebido mewere gị na ezinụlọ gị n'aha Jizọs. Chikendụ Emmanuel, ka ihe ọma bido mewere gị na ezinụlọ gị. Ị na-apịkwana maka na share button. Emmanuel nwe igwe, ana m eche your testimony. Amaka Ngoka nke m na-eme, God bless you. God bless you. Pịara maka na share button. Elder Steve Agbata, pịara maka na share button. Oh, blessing Suka. I know you will always click your share button. Evangelist Gini Kachukwu biko share button gị na-agụ m. Chidebere Augustine, pịara maka na share button. Good morning, good morning, good morning my people. Hey, unu juru eju ebe a taa. Ọnọchie Christopher, pịara maka na share button gị. Ihe ọma mere gị n'aha Jizọs. Udochukwu Michael, biko ọ bụla ma kpọrọ gị afanye ewute na gị na mmadụ karị. Udochukwu Michael, pịara maka na share button. Precious Gift, pịara maka na share button. God bless you. David Nwata Eze, ihe ọma ga-emere gị na ezinụlọ gị. Isiagu the broadcast. Agwara mgbo Chinyere Constant, biko nu pịara maka na share button. God bless you. Ume Favor Obasi, I need your share, I need your share, I need your share, I need your share. Pịara maka na share button. Uche Chizoba Anyakora, Uche Chizoba Anyakora, pịara maka na share button. Ifeanyi mmadụ ha, hey, mmadụ karịa ebe a.
pịara m aka na share button. Ihe ọma mebere gị mebere ezinụlọ gị n'aha Jizọs. Joseph Ọdịnaka, asị m ihe ọma mere gị mere ezinụlọ gị n'aha Jizọs. Charles Chus Chiji, gị na nnọrị m ga-adị tata. Mmadụ akarịa. Trisha C, Chinedu Okolo, Uchenna Onyebuchi, Charles Chus akpọgono m gịnụ, Chidebere Michael adị ọkarịa. Ifeọma ọnụ egbu Okechukwu, biko pịara m aka na share button. Vivian Charity, Vivian pịara m aka na share button, kenere m di gị ebe ọbụla ọ nọ. Roslyn Efosa, pịara m aka na share button. Nnọlị m Amaka Julie, enwude m gị, ngwa pịara m aka na share button. Emeka Christian, biko nu pịara m aka na share button. God bless you. Emmanuel Nwigwe, Chineke gọziere m gị, pịara m aka na share button. Uchenna Onyebuchi, ihe ọma mere gị mere ezinụlọ gị, onwegwu ihe onye ilo ga-emenwu gị. You are there in the name of Jesus. Maazị Nnamdi Sunday, God bless you for being here, pịara m aka na share button. Amaka said she came late. Amaka, you can review the video. Oh, live broadcast. Oh, they did there. You can watch here. Amaka, you can see about the omimi. I never there before. Nikki Faith Maxwell, God bless you. Click your share button right now. There was in a message box. After the broadcast. Amaka, there was in a message box after the broadcast. Amaka, there was in a message box after the broadcast. He open it, I discuss here. The only thing in the admin nigga remember na hage buluzigi. Do taking on my WhatsApp, my personal WhatsApp. God bless you. Kachineke gozu nini homa meron. Dikono pelaka na share button who to start this assignment. It may not come again anytime soon. Odia will not come again anytime soon. Agwa gini mo here ebem no. Now. Agwa gini odi ohia ebem no now. Ebem gbale ezigbo uzo. Webe anodu. Blessing Obi, God bless you. Blessing Obi, God bless you. Ngwa pịara m aka na share button. Ka ifu ụdị ọhịa ebe m nọ. Ka ifu ụdị ọhịa ebe m bata. Just ka m wee kpee ekpere n'isi gị n'ime abalị n'ụzọ ụtụtụ a. Just for you to see the kind of ime ọhịa nọ. Ka m wee kpee ekpere n'isi gị n'ụzọ ụtụtụ a. So, ama m na Chineke ebidogo ọrịa. Ọ bụ na ịbata kịta, efelukwana watch the broadcast. You need to watch the broadcast. You need to watch the broadcast. Bidebe obido welu ebe ojedebe. Ihe anyị bụ ihe dị na mkpu. Eji akwụba ndị mmadụ ofu ebe. Mkpu eji alụsa ndị mmadụ alụlụ anyị. Mkpu eji akwụba business mmadụ ofu ebe, and so on and so forth. But at the end of it all, I know God has taken all the glory. You are blessed. Even if I didn't mention your name, please don't fail to click your share button. I love you all, and I'll be doing my best to make sure that I hear your testimony. If better late, rewatch the video. God bless you all. In the name of Jesus Christ. Amen.